Abga agbapego Solution Kindred Initiative maka ndị nọ n'ime ime obodo. Alaka omebe iwu ECOWAS eguzobego otu kọmitii mmadụ 14 bụ ndị ga-ahazi ihe gbasara asụsụ nakwa ebe onye si. Prime Minister mba Japan bụ Kushida adọọla ụwa aka na ntị megide ntụgharị n'ọnọdụ dịka njikọ aka ya na US ha na-ejikere maka ọgbakọ Biden achịkọba. Tupu nọrọ aka anyị n'ujegorogodo ozi a pụrụ iche, Gọvanọ Soludo abịaghị iweta mgbanwe n'ozuzu oke ịhazi ọnọdụ akụnụba Anambra steeti nakwa ịkwalite oke ihe eji mara ndị Igbo ka anyị kwado ya n'ozuzu oke maka ọlụ chere ya n'ihu. Ọka akụkọ bụ Ifeọma Akife gerezi akụkọ anyị ka ọha n'uju. Gọvanọ Anambra steeti bụ Ọkammụta Chukwuma Soludo agwụgo ndị ji ọkwa ndọrọndọrọ dị iche iche ka ha were ego Ohanaeze wee na-eji ozi maka ọdịmma ndị mmadụ. Gọvanọ Soludo na-ekwu nke a na ofe nri ịtụ mma nke onye na-anọchite anya ọgbọnta nkwado Orumba North na South n'alaka nnọchite etiti bụ Adaeze Chinwe Clara Nnabuife na St. Paul's Church Ụmụnze. Onye ọlụlụ anyị n'obi gọọmenti bụ Ejike Abana gara ya bụ ofe nri maka ọrụ anyị ka o si gaa. Nnabuife bụ onye sonyere na ndọrọndọrọ mesie emegharị anya bụ ndọrọndọrọ ọchịchị ma jee ụlọ ikpe ebe anọzi wee kpesizie ikpe o wee bụrụ onye meriri mgbe a na-anabata ya na otu ndị All Progressives Grand Alliance APGA ka gọvanọ onye nke duru ndị na-adọ ndọrọndọrọ ọchịchị na ndị ji ọkwa dị iche iche na gọọmenti ọdụ siri ha ka ha bụrụ ndị na-eji ego atụkọtara bụ ndị mmadụ ma na-arụrụ ha ọrụ dịka Princess Nnabuife na-ekene Chineke maka imeri na ya bụ ndọrọndọrọ ọchịchị. O kweziri ya nkwa ma sị na ha ga-aga n'iru wee na-adọnyere ya ukwu maka ọdịmma ndị ọzọ. Mgbe ọ na-akọwa anaka ụka dịka ebe kachasị buo ibu na ụwa gbaa gburugburu, Gọvanọ Soludo kenere ndị ụka maka ndonye ukwu a na-adọnyere ha na arọ ndị a gara aga ma sịkwazịa na onye ọbụla nwere ihe ha kwesịrị ịlụ ka a wee hụ na a na-enwe ọganiru n'ụwa gbaa gburugburu. Ya bụ gọvanọ kwere nkwa ma sị na dịka gọọmenti na ha ga-aga n'iru ịhụ na n'akụkụ niile nke gọọmenti na a na-akwado ya ma na-ebuli ya elu ma kpọọ ndị mmadụ oku ka onye ọbụla tinye aka ka a wee nwee obodo bụ ịgba. Na mbụri na okwuchukwu ya ka onye Anglican Bishop nke Agwata bụ Right Reverend Samuel Ezofo siri na Chineke enyego ha ndụ ọfụ site na mbilite ọnwụ nke Kraịst ma sịkwazịa na onye ọbụla enwego ndụ ọhụụ. Princess Nnabuife kenere Chineke maka mmeri ahụ o meriri ma sịkwazịa na ya bidoro ije a na Ariola 2018 ma gaa n'iru kọwaa na ọchịchị Gọvanọ Soludo bụ nke soro wee mee na ya nwetara mmeri ahụ. Onye n'obu n'ọkwa dịka Deputy Gọvanọ nke Anambra steeti bụ Emeka Sebudu, onye kọmishọna na-ahụ maka ọrụ ugbo bụ Dr. Foster Ihejiofọ, onye isi oche Anambra State Urban Regeneration Council Architect Mike Okonkwo, onye Special Advisor to the Governor on Political Matters Dr. Alex Obiogbolu, onye ọchịchị nchere oge nke Orumba North bụ Sir Ogochukwu Ekwueme na onye ogbo ya nke Orumba South bụ Prince Neville Uchendo na imerime ndị ọzọ bụzi ndị bịara ya bụ ụka emerubere.